Igbo kele m ndị Igbo m ụbọchị m ahụ mma. Ndị Igbo m nụrụ anya since 2 weeks ago. Enwere a lot of people na-atag olu n'Imo. Karịcha nwe ebe ọbụla enwere problem n'Imo steeti. Gị hụ nga a ga-ata gị. Onye nwe Imo jikwa anya gị hụ ihe mere ebe a. Onye nwe Imo jikwa anya gị hụ ihe mere ebe a. Yes. Onye jiri eji n'ụnụ tagịrị onye nwe Imo. But this video no home chi meta. Because I wouldn't know what I got through my comment section. And I am somebody, I believe my fans, I listen to my fans. Or then is imagine 100 and something followers, or then he's on your so this year be the Facebook. So I'm one of the people now value that and so. And so today I'm going to make this video. Maka mụ onwe onye nwe Imo nwere love nwere for Igboland. Mụ ụdị love nwere nyere steeti ma wụ Imo steeti. Because ama m nọ na steeti ma ka m na iwe onye Imo. Ọgụnwa wụ onye Abịa bụ onye bi na Abịa nwere right ịpụta gị ịzọ gọvanọ. Ọ na that steeti ishipụta ka ị nwere right ịwụ chairman local government. Ọ na ndị kwuru okwu si na a na-eshi n'ụlọ mara mma ife akụba n'ama. Ọwụ na ibiela obodo dịka let's use Kenya. Ịnọ ụka onye Kenya ọ Tanzania nọ na ụgbọelu na-alọta be ha ozugbo ha na-alụrụ ihu ụdị nkwa ha na-aṅụ edi ya home they are very very happy na ha lọtala be ha. Onye South Africa apụọ lọtaba na be ha South Africa ihu ụdị joy the love ha na-enwe for their place. So that love ka onye nwe Imo nwere nga ala Igbo nọ nwee ya nga my steeti nwe Imo steeti nọ ụna mgbe ofe ịhụ m na-aga view drone a beautiful place na-egosi because onye ọbụla aga anọ na-akọndem ala Igbo na-akọndem steeti ọrụ ekere ọrụ eke ibe na dị social media ichi ịnụ ebe ndị na-eme nke onye ọbụla na page ya sọbọ mmụọ onye nwe Imo believe na promote the good things mega n'Imo State. But now ihe na-eshila adịla a lot of people edela m inbox mmepe my inbox ị ga-agba n'aka nwebụdị message a na-edebụrụ n'onwe Igbo. Ọkwa nga onye na-agba protect the interest of the state. One person many had na mma na this blue app many had na mma too much. Many ekwuroli ya nweto nya thank God na ọ ghọtara. Anyị ekwuroli ya nwee loggerhead thank God na ọ ghọtara na this state nga m nwere right ịpụta as governor but ihe mege na I condemn it not the bad. This mege na the ala Igbo not only Imo State the bad. Onye kwu onye gbuo ya onye ga-atọ n'ụwa. So many people nọ n'obodo ndị ọzọ na-ata ahụhụ. Some of them want to come back home. But all this problem kata ige ntị ebe a sa gbara ụlọ ọkụ ige ntị ebe a sa egburu mmadụ the killing n'ala Igbo dị too much. Because of the killing enwere n'ala Igbo enweghị nga ị ga-aga n'ala Igbo gị ihu ero mushroom enweghị nga ị ga by this time rainy season mgbe ahụ anyị nọ n'ụlọ ma kụọ ebe ma ero ejula everywhere. You can't get ero mushroom n'ala Igbo now. Nke anyị na-aga efu because of the blood, the innocent blood a na-egbu here dị too much. All ala Igbo, not only Imo State. Every day ị get again ebe ọkụ 6 o'clock asịga gara ebe. What nonsense is this? I believe that all na government to eat here that to stop. They know how to stop all this thing. Government is chọka obodo them, but they know what to do. Ọ na-awụ ihe mwute na mmadụ nọchi obodo onye ọzọ. Many people nọla 30 years abroad ike agwụla ha. Ịba na my inbox ịhụ enwe ndị ka gị na aga this is their 40 years in America. Na ha arụọla ezigbo ụlọ na village ha kwesịrị ebe ezu ike na be ha. Holidays home. They can go because of insecurity, because of bad government. So why only you make this video? Now when people believe in when government in your own brand envelope. No, I'm not a politician. But they believe in na men I would do again. No, na men I get machine. I live we are them. All on the politicians are work. We be one cup of rice. One a war you don't want this. And when young boys get up, nya to ha challenge. Oh, they hide on a live. Oh, onye no a born on there comment. Let the Imolite mark Hageshim. I'm thinking of to open a forum where I can wait many thousands of Imolite. Where we come and ask these people question. Where we come, we ask them question.
election ebidebela na ịhụrụ agabala community by community. I go build airport na azụ ụlọ gị. I go all this thing hotel anyị nọbụrụ dịka ihe. Just imagine no na Nigeria ala Igbo ka aka na-eji electricity na road eme campaign. Mmadụ chi ime campaign asị I will give you people light. Ordinary Rwanda, ordinary Liberia ha nwebere ọkụ. Benin Republic nọ here. All here eji eme election na be anyị. Onye nwe Imo ji ekwu I condemn this killing unu hụrụ mmega n'ala Igbo. I'm a peaceful person. So because of gị unu hụrụ anyị na-protect na-promote ala Igbo, a lot of people abịazie dịka na enwe hatred nga anyị nọ. Aka anyị dị ụcha. We are not supporting anything in our party. And we are part of onye nwe Imo belong. But I believe that me and you can make this state, we can make ala Igbo ya dị mma. Ma kwụsị na anụ ụmụ little bribe back. Ịhụ nke dị mma ha metere gị unu metere nke na-adịghị mma ha metere unu ha condemn mmụọ ya. Not unu mgbe unu aga tag otu unu sha tag onye nwe Imo. Unu atag ya ndị na-achị unu. Tag local government chairman. Tag, look at what is going on. People after many years, come unu ndị na-eso onye nwe Imo. Eto ha m okorobịa ibe m kwesịrị ito na Nigeria. Because I left here very early time. Mgbe m bidoro agbaba ajị amụ ka m hapụrụ Nigeria. Mgbe m bidoro tobo okorobịa ka m hapụrụ Nigeria, eto ha m okorobịa. So a lot of people anụghala n'obodo ndị ọzọ ike agwụla ha. They want to come back home. N'obodo chije gị na egbe na-ada ebe a, ogbunigwe na-ada ebe a. No, now it's bad. So why onye nwe Imo ji eme this video? Ụmụnne m, ọnwụ na na gị make up our mind. Pụta si na adị ama na unu hụrụ ihe awụ problem ndị Igbo na-efesi na na gị na anyị ga-apụta with amamihe. You bring out your wisdom. How are we going to fix this? Because onye ọbụla nọ n'ụwa nwe ihe Chineke nyere gị dị special. Enwe onye Chineke kechara gbaba aka amamihe. I'm thinking na nwere time oge eru the Igboland enwe a forum where Igboland ga-apụta ha ekwucha ya na forum ha apụta they come and demonstrate in the street of Imo State. This is what we want, enough of this. I think na time will come for that. But when onye Imo ji eme this video, I don't support anything no killing or anything no government, super government. I'm not a politician. I want them to join the politics maybe in future, but for now, I'm not a politician. When a party guy say like oh you Imo, the only thing that the people not know Imo State now video mo won't be abroad. How yes wow. I mean now we better turn na Nigeria. Try to give them hope. I need them no name. Oh, some people be got call for harm. Oh, nani killing kind of show the time. And when people get like just imagine a live when was hero. And was the engage up will give for hero. And was the engage up for 2 months Saga way to buy it. To go on a watch on you will express a case and game age. Case and gig are who can get on hero. We go we hand down them at a natural thing at Chineke bless sign. And who has here? Ndị na-ereza akụ ebe na-eshi ya jebe Kalaba ga zụrụ akụ ebe bịa ere n'ala Igbo. Ọwa arụ. So we have to condemn the bad part. Government, what we want here is peace. Enwe ihe ha ndị Igbo chọrọ na ha chọrọ ka unu enye anyị onye ọbụla ezu ike. Enwe that pen ndị Igbo si look at what we want. Ndị ọnụ na-eru n'okwu apụta look at what we want. Enough of this killing. Ị na-eje n'ụzọ gị chịrị obi n'aka. Ịnụ ụdọ n'aka gị che Jizọs Chimegbuo mgbo. Ndị nwezi that law for the state na-atazi afụfụ ya ịpụtazi hụ nga mmadụ ga-ede ya tag ya gị. Did you see what happened in this place? Did you see? Yes, we are seeing all this thing. Ndị ọ dị n'aka kwesịrị ime something. They are not doing something. What did these people want? How can we bring peace? Ka people nwekwe n'ike lụrụte ebe ha. Mmadụ ịrụ ọrụ for 40 years. Onwe mansion na village ya. Mgbe ahụ ọ ga-alọtazi ka obi ezu ike. Egwu na-atị ya ka ha ka igbu ya. Tọrọ ụtọ. Ndị Igbo was enjoyment anyị na-eme. Otu esi eme festival na different communities. Enwe people na-anaghị alụzi because of all this bad news. So why onye nwe Imo ji eme this video? Ọwụ na ihe tụrụ onye nwe Imo chee na onye nwe Imo bụ ihe gbasara politics n'isi. No, don't hate me. What we are doing is how we correct the things gaga wrong n'ala Igbo. Enwe nke emetara dị mma video. Look at how this place is looking. It's good, perfect. But that killing, we condemn that killing. One location is watch on you. God bless you all.